Akwụkwọ Mkpughe isi nke 11. E wee nye m mkpara dịka mkpanaka. Mmụọ ozi ahụ wee guzoro wee sị, bilie tie ụlọ nsọ Chineke n'ebe ịchụ àjà na ndị na-efe ya ofufe n'ebe ahụ. Ma ogige dị n'ezi ụlọ nsọ ahụ chụpụrụ ya ma kwụkwalaa ya, n'ihi na e nyere ya ndị mba ọzọ. A ga-anapụkwa obodo nsọ ahụ okpukpu 2.25 n'aka ha. Ma m ga-enye ndị akaebe m 2 ike. Ha ga-ebukwa amụma ruo 1,000 ụbọchị na 260 yi akwa mkpe. Ndị a bụ osisi oliv 2 na kandụl 2 nke na-eme ka ihe dị n'ime ya dị ọcha. Ọ bụrụ na site n'ọnụ ha ma bibie ha, onye ọbụla chọrọ imerụ ha ahụ, ọkụ ga-abịa, n'ihi na ọ bụrụ na onye ọbụla chọrọ imerụ ha ahụ, a ga-egbu ya. Ndị a nwere ike imechi eluigwe ka mmiri wee ghara izo n'ụbọchị amụma ha. Ha nwekwara ike ime ka mmiri ghọọ ọbara, tinyekwa ụwa ihe otiti niile ugboro ole ha chọrọ. Mgbe ha kwuchara ihe akaebe ha, anụ ọhịa ahụ nke si n'olulu apụta ga-ebuso ha agha, mụmụọ ọnụ ọchị ma gbuo ha. Ozu ha ga-adịkwa n'okpuru ama nke obodo ukwu ahụ, nke ga-aga na Sọdọm na ebe a kpọgidere Onyenwe anyị n'obe. A na-akpọkwa ndị mmadụ agbụrụ, asụsụ na mba dị iche iche. Ha ga-ahụkwa ozu ha ruo ụbọchị 3.25. Ha agaghịkwa ekwe ka etinye ozu ha n'ili. Ndị bi n'ụwa ga-aṅụrị ọṅụ n'ihi ha, ṅụrịakwa ọṅụ, zigakwa ibe ha onyinye, n'ihi na ndị amụma 2 a enyela ndị bi n'ụwa nsogbu. Ma mgbe ụbọchị 3.25 gasịrị, mmụọ nke ndụ nke si n'aka Chineke ga-abata n'ime ha. Ha ga-eguzokwa n'ụkwụ ha. Oke egwu ga-abịakwasị ndị na-anụ ha. Ha ga-anụkwa olu dị ukwuu site n'eluigwe na-asị, bịa ebe a. Ha ga-arịgo n'eluigwe n'igwe ojii. Ndị iro ga-ahụ ha. N'oge ahụ, oke ala ga-adị. 1/10 nke obodo ahụ ga-ada. A ga-egbukwa 6,000 ndị fọdụrụ. Ndị fọdụrụ ga-atụkwa egwu. Ha ga-enyekwa Chineke nke eluigwe otuto. Ahụhụ nke 2 agafeela. Lee, ahụhụ nke 3 ga-abịa n'oge na-adịghị anya. Mmụọ ozi nke 7 wee fụọ opi, wee nwee nnukwu olu n'eluigwe na-asị, Alaeze nke ụwa a bụ nke Onyenwe anyị na Jesu ya. A ga-achịkwa ruo mgbe ebighị ebi. Ndị okenye 24 ahụ, ndị nọdụrụ ala n'ihu Chineke n'oche ha, dara n'ala kpudo ihu ha ma fee Chineke ofufe, na-asị, anyị na-ekele gị, Onyenwe anyị Chineke pụrụ ime ihe niile, ndị na-adị, ndị ga-abịa, n'ihi na ịnatawo ike ukwu gị ma merie alaeze gị. Mba dị iche iche nwere mwute. Iwe gị abịala. Oge nke ndị nwụrụ anwụ ka e wee kpee ha ikpe, ka i wee nye ndị ohu gị, ndị amụma gị, ndị nsọ na ndị na-atụ egwu aha gị, ndị nta na ndị ukwu, ụgwọ ọrụ, bibikwa ndị na-ebibi ụwa. E meghere ụlọ nsọ Chineke n'eluigwe. A hụkwara igbe ọgbụgba ndụ ya n'ụlọ nsọ ya. A nụkwara amụma, olu, egbe eluigwe, ala ọma jijiji na oke mkpọtụ.